So why you can't get up on the come over? Never know to me, Hana want to give you not to do to you. Never know about to back up from over there. Come up on the road. Hello, Bobo, to make an about to back up. I know what you're going to do. Rabbits away what I have. Move up with more bonus and we'll be waking a yard. They went a walk because you really have ya. Who was it, Mamma? My own Mamma who made on more young Tyriada. And when you're big and got you, what you do for you and I can't agree. Where's it come over? I got. Let's go. When you talk of culture, Dimma Arts and Crafts is here to show you, to take you around, to tell you what it is when they say culture is the people's ways of life. So guys, let's go. When you talk of culture, I got over the hand. If the Paulina, I know the men are learning to. My year I get a baby during a bandish. Magan make it. That I made it. I'll go to Bob, not be able to go Bob. My mona go. Send an F. Two solitaire. They will let culture gemominal. I will come about gemominal. Babula kulu nubu nubi arabia, ekele shunike. Si olu de meya gara me kemu na yoze gara, udo dunu no. Gara na, lekisa. This is our community. We are going to celebrate it to the highest level. It will continue like this till now and henceforth. Thank you. Next year, it will going to be great more than this year. Thank you. Yeah? Thank you. Idagana. Howdy boy. Okay. Dawo. Edena Akatakpa na lebe you na. Omunwe. Omu ba Akatakpa ijima Akatakpa from Obollo-Afor. Omu bo. Aka obodo ga na. Obodo Paulina. No be ndị chimeru ba anyị na-eme. No ya. Ma na mu merie before onwulega ma mmewe menyo nwure ma ga mmemme nọ na amasịrị m. Agara emere o nka nwu ụmụ m bide. Omenala doe. Ikwuru aka ọtọ mere ọ na amasịrị gị.
Good evening, Dagano. Add my name. I'm Dimma Arts and Crafts. Good evening. Afam Ogbanje. Afam Ogbanje. Gumbe mu ne mentana gubu afam Ogbanje no mbe na nkezu. Gede. Ntana ba Akatakpa bolo na aza. So na anyị lele fa na ire kiri menya. Ma anyị yo mu yo. Na according to Igbo culture, na anyị eri meje ofu. So no bia me mai na eme nta. Na ibia nta fuma go madu juru ha lega no. Aga inwe gete nda na asaga ne unu jere kana aga bobo daga. No ha le na ayuyo. Obodo m nsọ ma ogene ogba yara adịghị mbe nefu. Ihe lere na aga chiri werere. Everybody dey happy. Ndị na-ekiri anya ndị na-aṅụ mmanya. Nwere ya gwa ega anyị ndị na-esolite gbasara ya bụ omenala maka na ọ bụ ihe ọjọọ igo ime omenala abụghị ihe ọjọọ. Yes, so ihe m nwere m ji agwa ndị ege m na-esolite gbasara omenala bụ oge eji eme mmemme ebe nna gị ruo laa debe nna gị ọ pụta na ị nọ n'ụzọ ije laa village ma ihe mmemme omenala be nna gị ma ọ gị na omenala bụ n'ụka ụzọ ha na m nọ naanị m ejeri n'ụka. Yes, ejere m akwụkwọ graduate from university. But na ndụ m akpọrọ m be m yara mbe m beziri na Port Harcourt lata be nna m ga na-eme omenala. So omenala dụrụ gị oyi mere omenala. Ma ọ bụ na ị na-eji ụka ifu onye na-eme omenala ekwujele n'onye ọm atụla onye ọm ọnụ n'ịmaghị onye ọm jegeko ọ dụgịnụ nwere ihe kpọrọ ya nke ya ndị ụka mere nke ha ma ndị omenala mere nke ha ma onye na-efu ekwujele n'ibe ya bịa m nwere m ga-ekwu ka mere ka ebe ndị omenala mere na ọ bụghị n'okwu ma onye na-efu ekwujele n'ibe. Darn. Thank you, man. Darn. Akatakpa. Monde. Ojaso. Anyị ga na-eme ana mi weze gwa abanye gotere ukwu. Ana mi weze gwa abanye agba odegwu. Ana mi weze gwa abanye amagba ibeji. Ana mi weze gwa abanye abuga bia meji deba na nobi. Araba loke zegbo ni. Alegbo na za na wa jama onye rupa pata. Gbogbo ìṣúná máa sọ àwọn ọgbà kan, a sì wéé jẹ́kọ̀ ọgbà kan tó ṣe yìí. Wéé jẹ́kọ̀ ọgbà kan kèrè fún ìṣègùn. Ẹ̀rọ ìṣègùn ọgbà kan wéé jẹ́kọ̀ ọgbà kan lè ṣe lè wú. Lúkú náà wọ́n fi jẹ́ ọgbà kan lọ́bẹ̀ sáà bọ̀lá máa bá yọ kú. Mọ̀tẹ́ jẹ́ màmá náà mọ̀ rẹ̀ fún ìbáyọ̀ yóò yẹ ìdàgbàlẹ̀ láàrin máa gbogbo. Ajá máa ṣí lè ṣì láti ẹni. Wọ́n ìdí máa dúpọ̀ ìṣègùn ìṣúná àwọn ìdìmọ̀ ìyànà bàbá ọgbà ìṣẹ́ púpọ̀. Ìjọba lẹ́nu ọ̀nà ńlá fún àgbà ìṣègùn kama na wanyeli babo jina mwaza wanabaka mimi hezi jina hezi la sana wewe vile kula kwa jana huko Hey!
Dimma Arts and Crafts. Okay, I'm book and work banje.
Mama lega so nnukwu eke ka nwa ogbanjo. Yes. Adugu ne na Ebonyi. Ha ga na enye dekwe jijiji. Yes. Mgbe na me ntai na from there bụ ka nwa ogbanjo bịara ya mmemme mgbe m n'ifu go before chi no bụ gị fe. Ya na eme taa bụ omenala ndị Ugolo anyị nọ. So a na-eme ọnwa esa today. So maka na ndị anyị tụrụ ilu na esi na ọ bụ omenala mọrọ ndị ọga. So na ọ bụ omenala ọfụba anyị na-eme ntan. Omenala anyị nọ na nta Ugolo na-eme ọnwa esa nta. Abịa gbasara sị gị omenala. Omenala ọ bụ ihe ọjọọ? Mba, omenala abụghị ihe ọjọọ. Ma ọgada ndị nna nna anyị ihe mere omenala. Ma ha afọ ya mere omenala na ọ na-adịghị ha na ọ masị ha. So n'onye soro ụkpụrụ ndị nna ya abụghị ihe ọjọọ bụ n'ọbịa na-aka nta m na ya bụ omenala abụghị ihe ọjọọ na ọ bụ ihe ọma. Yes, omenala bụ ihe ọma na ọ bụghị ihe ọjọọ. Onye ga-ama gị omenala amalaghị ihe a na-aka. Onye ga-amala gị ọlụ ụwa ya amalaghị efe a na-ekwu na ghọta. So maka na omenala bụ ya bụ the best. Na onye na-efuso omenala n'ise eziokwu na omenala bụ na-asọ bụ omenala mọrọ ndị ọga. Ana m anụrụ ga na-asịrị gị na onye na-efu na-eme omenala a ga-ekwu okwu asị ibekwuo m ihe okwu eziokwu na gịnị ka ya akọ ọkwa mana gbasara ya nwanja eziokwu na ezi na onye na-efu na-eme omenala a ga-ekwu okwu asị na m na mekanik ekwe megasị mara ndị era ị na-aghọta ehe. So the real ndị omenala den ma ndị fake omenala na-ekwu okwu asị den na m na onye na-efu na-eme omenala na advice na-enye anybody akpọrọ oku na-eme omenala ya kwụba aka ya ọtọ ya kwuru eziokwu ya ekwula okwu asị. Mbọsị ndị masị ya kwụ m ihe dị ọcha na ọbọcha akpọ ya sile na ọdọ oji maka na ọ bụ ndị fụ na-asị na ọdọ oji bụ emebi na anya omebi. Yes, so na ọ bụ onye ọdịna chegharịa mmeri ihe fụ ndị mmaziri ya ịmara okirifu chi gị kpọrọ gị imegide wite ka ọcha ma anyị ike eri ise nka. Ọdọ ya o ijere ọsọ anyị. Maze wabeta wande kema Okado yo wa hijira sai Ebe karebe wa hijira sai na Ojugu ni nyama ya kwezira bani Mokuno kuruwa boye mbele ni no jugu jako nyoko man Wa hijira sai Ano madro Anumanu yene chi wada ma ne anumanu yene chi bezuku E kana panu me kana bebe are Oki gere wu ane chi mute gen ke jire ga ne cho bari ze gono Oy mu wo ze wada moki Nwoke ina mo na boss mo mre bo metoro abiru mi tagburu mi na fu Ebe vure ji se wori go na fe ma mi o kan won no go re giri go nu ukuta zili le jo gugu go ebe vure ji se isari ke manu kiri zuku nye ja ke bo nye ga ke toy Ila ko la do ino ga mo wa go zo Odo wi ke ma de se ma ma La do yo koko la do ino ga wa go zo ni se Oh kuli bi huru na ma kwa ge bu mo ro jara Na zo ma ba ya ka zo mo ki bu ma ro te ke ko e mo we ta Mi am na zo na jo ya ka we se mo ki bu mo yi ba ya ka da no ni ge chi ni me ba gari Koko kunu maro anjisi Excuse me.
Good evening, sir. Idagano. Admoy. Kene gi jaja kwese anayi. Ejimaje wa na anyị bụ security na-elekọta Akatakpa ahụ. So me anyị na bụ ihe aje eje. Ọ bụ ifugbere ha na opeka aje eche onye ni. Kpatara ya ọ bụ onye anyị fụma n'ojie ha na na ya nata ofu. Nnukwu eji ha na nke na ha na do okwu na nata yo. Na nata ofu na-eche onye ni na n'ọdụkọ. Ọ bụ aba anyị ya nata. Na bụ iche ma ebele ya ru madeshi. So as a security no be aba anyị no wine na guide the motor no bụ ọ nọ eme ahụ ga-enwe hold up. Na na akpọzoro ndị ọ bụ ya bụ nna akọsịgbu na-evitegbu nsogbu no eme ekechi n'okwu adalag na okwu adago mgbe okwu adago maka ndị nche security juchere mgbe niile ọ na-amụ n'aka ọmụ ebe ọ na-adata mgbe ọzọ ma bi na agado ye sti nufuta nu na-eme no na agado ọ na-agado yo n'afọ m mgbe onye na-ekoyere ka instead asịghị bịa bi ma mi were gbọ mbọtụ ya gbandu jaja gbara na okwu be eji achọ gị na akwa ndị jaji gbana na ihe na-efi nwere ike imedebe na-abịa narị ofu ya jere ego jekọ nọ onye ifu mara wore ewochi onye na-ejide ejise ike so abịa efe anaghị na anụrụ onye ọzọ nwe onye na-ebe a eche nye m dị ede a na-adọghị ọbịa bụga nche mege afụrụ m nego nunu ejegete n'okwu adalag ma o sile go ale nọdọrọ ihe nwa nwere emedokwa na onye na-efe ajụla efete ịfụghị ọnwa na ndị nche ndị na-egbu shọshọshọshọ apeka na onye chọrọ okwu na-echito kpọrọ ha abịa bibiliri jere steshọn direct no block down. Dimma Arts and Crafts be jimana naga. Ihe jikwa mama bole di bet we ji abam do bolo. Amunya ikas. Anyị bịa be kiri enya ma achọghị m omenala anyị na mgbe okpo na udo da leka na ọrụ na. Ina ayo no before chi bi je kiri. Ihe ọchị be omenala ga dey gbogbo. Omenala dị gbogbo. Enya be. Abuja bi si agba. Abuja ba shi alata. Omenala dị alata. Enya ba anyị bịara. Anyị na ga-agọ mmadụ ọba anyị kiri menya. Enya ba anyị bịa be kiri. Enya bi si Abuja agba lata be kiri no wu na enya.
before buying like my supporter. No be the my supporter bona gani. Yes. Abu na ina go ma no be my kirimanya. My story na menu. Wele na ganiru. O bu ma wa jire wu ya lata na papa mu gbogbo na ewu mgbe. Why no one go tell te wu no no na fine. Mama ga go ma no na eju kana na like krimi kiri. Mama ga go but no mu tori me mo odri ho happy. Like be ndi be. Okuna ota. Ota ma le dem ma ina okuna ota. An ge chef omen ale chef. Omen ala ka de gbogbo. Ma ọnwụ na-egbu kete ka enwọcha mụ na na-eji ụkwa azọkwasị omenala n'elu ya bụ ọnwụ na-egbunu mana ọghọba anyị na futara the new generation anyị especially me na asị m na nna m meku na ọ bịa bịa rukonu 100 years 120 years so I support m ụkwụ ha mụ ụmụ m ruo ha mfụ nna m ruru nne m ruru ha ji eru hom eji m akwa ekpuchi ụka eji m akwa ekpuchi omenala nna m ladị m free mgbe papa m na-eme ebubọsa ike ovuto oche omeme ihe ọ na-eme ọ ga-anwụ m ihere omenala nke m na ga-anwụ m ihere nọ m na nne m na nna m agọdọgọ nọ m na ma like ikiri na na-eme ha na-ekiri am na-ekiri ọgwụ abe ekiri gbe ala n'okwu agwụ na onwe oge edefo gbasa m na na-aga agọ let your family yeah I love you thank you. I'm happy to see you. Thank you. Thank you. Well. I'm based on Akatakpa. I feel with the one Akatakpa. Only Obollo-Afor. No, also, the one I'm not from Facebook, one announcement. Over the Paulina. You get before chief. Abakora mara chikacha, abakora mara chikachi. Abakora mara chikacha, abakora mara chikachi. Abakora mara Okay. I'm
One lover. Go